mgbe anyị malitere mmemme anyị abụ Ugwumba na NTA Channel 10 na ọnwa June afọ 2010 ofu ihe anyị bụ n'obi mgbe ahụ bụ na ndị United Nations kwuru n'okwu sị na ọ bụrụ na mgbe ọ ga-eru 10 afọ na-abịa abịa na asụsụ Igbo ga-anwụ pịị. Anyị wee soro ndị ọzọ wee gbawa mbọ ka asụsụ Igbo ghara ịnwụ site n'ịsụrụ ụmụaka anyị Igbo na telivishọn. Ha na-asụ ya wee na-aga n'ihu. Anyị wee si etu ahụ banye African Magic, emechazie nke online pụtazie anyị sinye isi. Mana nke ka njọ kịta bụ na ọ bụrụ na asụsụ Igbo na-achọ ịnwụ, nọ na Igbo na-achọ ịgwụ. Ị gaa na village unu, enwere etu si gaa nzukọ ndị bụ unu ma ọ bụ si ka mgbasi bupụtara gị regista ka ị mara ụgwọ iji ka ị kwụọ. Irute ebe ahụ ọ bụrụ ị nwere ike ịfụ afa 200 na nnọọ afa 200 a ụmụ nwoke ka m na-ekwuo na nnọọ afa 200 ahụ ndị nọ n'ụlọ n'ime obodo eru 20 n'ime afa 200 ndị ọzọ bi Onitsha, Enugu, Lagos, Abuja, Kaduna, ntanta n'ime Imo, ndị obodo Igbo. Etu a ka Igbo si wee gbasachịcha. Anyị jụrụ ya na-abọ ike na Igbo gbasara ka ụkpaka mana anyị na-echefu ụlọ. Ọlọlọ Nneka Chimezie na-ekwu anyị ka nọkwa n'ọnọdụ Igbo. Ebe m nọ kịta wee na-eme vidiyo anụnwa bụ na village. Unu na-anya ihe ahụ my compound, anyị ahụ mbụbọ m, akọ m ubi na mbụbọ m. Mana e nwere ofu ihe m chọrọ draw attention ndị Igbo to. Ihe ahụ bụ population. Dịka m lọtara ugbu a na ịpụọ n'iro, maybe echi m ga-emeda video, ịpụọ n'iro ifu na obodo a dị dried, mmadụ anọrọ na ya. M wee were nwayọọ wee gụọ ezinụlọ ngwurube dị m ha, wee gụta ihe dịka ngwuru 20. Na ngwuru 20 anụnwa m gụtara, ụmụ nwoke bi na ngwuru 20 a ma ụmụ ha mụtala amụta is over 150 ụmụ nwoke. Mana ihe niile a sọsọ ihe nọ n'ụlọ bụ about 3 men, and those 3 men are old. Ihe m lọtara ụlọ ime kịta bụ akwamozu. Ebe a na-akwa ozu a kịta bụ nne ha na-eletere ha ụlọ bụ onye nwụrụ anwụ. So emechaa akwamozu a kịta akpochie befa, agụnyekwa ya na ngwuru dị locked. Now ihe m na-achọ ịkpọta attention ndị Igbo tụbụ a ga-eme Igbo ole? Kedu ihe anyị chọrọ iji ala Igbo eme? Mana anyị na-aba mba na ndị Fulani na-achọ ịnara anya ala Igbo, a na-eme nke a na-eme nke a. Ajụjụ m bụ anyị nidere ala Igbo. Ala Igbo anyị na-agụ mmadụ biri obodo oyibo, mụsịsị ụmụ wụsara ndị Amerịka, wụsara ndị Germany, wụsara ndị Canada, wụsara ndị Russia, si ebe ahụ nata ịzọ ha ana, ịzọ eze, ịzọ nke ịzọchara ya ole ndị. Ụmụ nwaanyị anyị bụ ndị ha na di ha nọ n'obodo oyibo, ha amụsị ụmụ odo oge anya na ụmụaka emere ama nnata. Kedu ihe ị chọrọ iji ngwuru dị ga-eme? Ama di gị ọ ga-echi echi? Ama nna anyị ọ ga-echi echi? Ihe awụ fact ndị Igbo na-elebabe ha anya. Ya ka m ji si na ndị okenye anyị ọ na-anọrụkwa ala buru oche cheki enyocha chọpụtasịa ihe nwere ike inye nsogbu n'ọdịnihu, mana ihe a ga na-eme ya. Eji m ohere a na-akpọ attention ndị Igbo na mmadụ agwụla n'ụlọ, na anyị ekwesịghị inwe otu nga na-eleba anya n'ihe gbasa our population. N'aka ihe na-eme n'ala Igbo ghasaghị nne, enwere onye na-ajụ question. Ihe anyị dị after war ọpụpụ kedu ihe bụ anyị ọpụpụ a? Ọ anyị pụasị ma na-eto anyị ndị Igbo na-edevelop ebe ndị ọzọ. Ihe awụ iberibe otuto ntofu bụ ihe ahụ, maka na anyị na-akparazi akụ na ụba na-akpafu na-ahapụzi be anyị. Kedu ndị ga-edoziri anyị ala Igbo? Ka m gwakwa na eziokwu n'ihe a ka ndị Fulani lecha anya ga-azochaa n'ọhịa na-eche ka anyị gbafuchaa. Ka anyị mara na ihe anyị ga-eme ya. Gịnị ka anyị ga-eme ya? Nwoke bịa Amerịka ya na nwunye ya, ọ lụọ nwaanyị ọzọ debe n'ụlọ ka ọ na-amụta nwa ka amadi echi na enwere ihe ọjọọ. Ka m gwakwa na eziokwu ụmụ nwaanyị ọgwụ anyị ka ọ bara, maka na ọtụtụ ndị bịa Amerịka mụsị ụmụ ka nka nwụọ, ụmụ ha chọzie ịnata enwezie relative a na-akọnet.
mana ọ bụrụ na nwoke ahụ lụrụ nwaanyị ọzọ mụọ nwa n'ụlọ, ndị nke dị Amerịka ga-enwe relatives ha ga-akọnetị. Kedu ụzọ nwoke ịnụ nwaanyị abụọ nọchiri? Ka m jụa, kedu ihe o gbochiri anyị ụmụ nwaanyị? Ka m na-ajụ ụmụ nwaanyị na-azọdo nwoke Ugwumba. Ya bụ okwu ka anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị tata. Nwesị ka m kpọbata onye otu m bụ Epetike ndị Igbo. Epetike. Ugwumba. Nnọọ. Oge teghete. Nnọọ. Epetike, ama m na njụ ọgụ kịta ụmụ nwoke one ka m bidogoro na ụmụ nwoke one nne gị ji ị maara ya, mana ọ bụrụ na unu dị ise, amaara m na erughị Igbo nọ n'ụlọ. Ọ bụrụ na e nwere onye nke nọ n'ụlọ, ikekwa ọ bụ onye ka nara nke a na-ezigara ego mitin ka ọ na-atụ ụmụ ụtụ dị agha. Mgbe eji anarute bụ mgbe eji akwa ozu na ruo Ọgọst mitin ụmụ nwaanyị ana wee bụ ya bụ afọ anyị na-akpọ ama echi na ndị Igbo chefudiri ya maka na Igbo na-achị ichi. Ndị be ekene m unu. Ị na-ekwu ọmụ nwanne nọ na village, anụmụ nke na-akwado na village ma gwa na owekwa mmụnwa a ga-akpọ na akwa ga ịma anọ dịka m akwụkwọ ebi nsi akwụ Epetike iwekwa n'isi agha ọrụ marakwa mgbe ị ga-ana retirement. Ọ dịrọ possible. Ha So ịma na a na-akpị ya ọbụla amụ cause for concern maka ihe mere that na originally ọ na-aba nọ anachaghị anọ especially oge Christmas. Maka oge Christmas bụ na be anyị na Christmas na iri ji, sometimes Easter and akwamozu a na-anata oge ọbụla. Christmas bụ family ọbụla na-anata ifu ndị Igbo since na na-enwesa aṅụrị. Mana kemgbe ndị ntọrị mmadụ anyị juru everywhere for that years ha reign high supreme for over 4 years ana Igbo dachako maka o nwere ike ị na-onwe ihe na-eme na amaghị onye bụ ha nọgide bube kụzie ma ọsọ ya bụ nne na-agba ọkada eburu gị ma mgbe anyị bidoro pas ndị mmadụ. So the thing bịa cause a very bad commotion and ndị be anyị si wee cause ya because mgbe ahụ ebidoro ụmụazị agbapụtara before ha jee gbuo ndị uwe ojii ma ndị eda a na-akụrụfe aka ha na-abata o nwere mgbe o ruzie elu ọ gafee be careful. So that years ha nọrọ that fear created and that vacuum kpatakwu na-ebidoro bido ike nwaanyị na mba ọzọ bido ikwa ozu na mba ọzọ. Efere that thing bụ culture, imported culture maka ihe na-eme ndị be anyị bụ na that thing dị n'ugwu Awụsa enwe mabụ mmadụ ọ dịrọ na be anyị mana ọ bụta ha na be anyị baa n'aka ụmụaka achọghị ibu uru. O nwere nwantị mbakwa n'aka ụmụaka na-achụrụ ndị mmadụ kịta ha na-ekwu bụrụ ndị obodo Yoruba sị nọ ndị ọmụ niile ụmụazị be anyị bụ oge kịta ndị be anyị bụ ọgbọ na-eche ego. ọnụ ọgbọ na-eche ego ndị be anyị gwara m elecha elegharịa na bifo ije ha na go ana n'ala Igbo kpakam egbu ewu ana ụzọ egburu ewu ana ọsọ kwanye na 1 million years mara ha eje na ya mana ụmụazị kịta achọghị inwe onye bụ n'ụzọ akwa na-atụ ana ọ na-atụfu ụtọ ha che na ha na-eme ọfụma. Ihe ogwu bụ serious concern because Igbo kịta enwecha m video this woman wee were anya cheke na be anyị niile o nwere family mma asị gị dat na in fact na be anyị sọsọ onye nọkịta na be anyị enwere very large family bụ sọsọ ofu onye retire ego n'ọrụ oyibo wee nata nọizie n'ụlọ. Ndị nke ọzọ bụ ndị mbimbi. O nwere onye even eneta Christmas na-atụ onye ọbụla egwu, Easter na-atụ onye ọbụla egwu. Akwụkwọ aka na ma eju ụmụ ahịa ndị be anyị jee n'ụwa niile ndị Igbo juru enwekwuru meeting ndị be anyị ha mekwu Europe ana mekwu mara obodo ya asị dat na opeka mpe ilu na ya afụ nzukọ ndị Igbo osi ike ịfụ nzukọ local government na ọ bụrụ ịfọ nke obodo gị. So the essence is anyị chere gbọfụsị ọ na-atọ ọnwụ ụfọdụ nwere ike sef nwunye kọọ ya obere ọgwụ o ji eweta na Enugu steeti ọ dịka ọ na-ezi aga eji eweta nyebe ọgwụ aka nwoke okpokọrọ famili ya niile ha na-agba obodo oyibo na Naịjirịa ị na-apụala maka ụmụazị ahụ ikpo n'obodo oyibo ma nwunye gị ikpo na nwaanyị ọbụla nọgide obodo oyibo o teka nte ahụ ịtọ nwaanyị agbaghị arụkwaghị m ụmụ gị bụrụ afta 1 year agbaghị arụkwaghị m ha bibe gị
na eze accommodation o megide ha na-achọtaba obere ego osibeghị kwapụ ọzọzi ya n'ọdụ nwere ka one day ọkpọ gị na phone sị hi dad I'm married and I have one kid isi ọsị gịnị ịjụ anyị ọzọ kpọrọ gị ndị police niile invade privacy ya o nwere ebe anyị si anyị nwere foundation anyị nwere ntọala anyị nwere tradition anyị nwere culture anyị nwere na-egbu ya one thing ya take to bank like Gwumba kwuru mgbe ebidoro Gwumba ọ ka restore asụsụ ndị Igbo kịta asụsụ ndị Igbo adịgo restored ka restore kwazie ndị Igbo ana ebe ọbụla ya agwa gị ya bụ ime obi eziokwu anyị na-ekwu ntụfụrụ n'eziokwu o nwere ike ga like na anyị o nwere ike ibe ọchịchị anyị iyapị common like imanshe ọha nke ị na-eme like o kwuru anyị abụrụgo okenye bụrụ grandfathers and fathers amama ha mere eze anyị na-azọ n'ụwa mana inyere ụnụ aka because ka ị na-eche eye ka ndị ọzọ na-awọchị na-afụ na ha na-efu ụzọ ka edozie ya edozie ife nchọkwara egwu anyị egbudatana m anyị Igbo na-apụkwa apụ we're going to extinct whether we like it or not so time anyị ejiwe kuniola jụọ ihe anyị eme marakwa that na girigiri bụ ugwu eze anyị ebidokwa jụba how are we going to retrace our step maka na ndị Israel na-emebi before mana achọghị o mere ebe eme ya bachi ime ha jee na nata kucheta our own Christmas maka na ọ bụ na ife mee o nwere ife ajụjụ egwu bon emugoro ọrụ na Bible ka ọ dị o jere abụta ụmụ Israel sifa ka ha bịa bụọrụ one king abụ outside their shores ha wee lift to their voice wee gụọ egwu a amana nwere ezigbo ọnụ maka ije ọnọm by the rivers of Babylon imebi na egwu a wee okwu ihe iwere anointing bụ ikwu okwu hapụ egwu ka ọ nọrọ onwe na ọmarịcha voice a ka ndị mmadụ ghara ihe eti egwu biko okay mara ka m gụchazie ka onye chọọ ihe eti ya mba before ime ya ndị wegburu ewe ga-edelite ọ kakwa mma ka anyị meghị ime obi anyị na-eme ka ghara ịkpọpụ obi ndị mmadụ ọ na-afụna onye bụ winch nye m anọ na-ajụ aka agụcha m ọ dị mma hapụrụ epetike ofu nke nkara ịsagbu ya mbụ kama na echegharịgo m bụ na ọ sị na nwaanyị ga-agụta ọgwụ n'Enugu steeti amanụ m ebe a na-achụ ndị dibịa na-abụghị na Anambra adịkwa ya ama Ezeagụ bụ nke ha bụ ndị ihe na nke dọwagara iche mana ịkpọ ndị dibịa wayo ọ na Anambra mana ọ bụghị ka anyị na-ekwu tata biko ka anyị tinye ọnụ n'ihe gbasara ya bụ ihe ya bụ nwaanyị anyị gositụrụ unu ya bụ nwaanyị kara aka maka mgbe ọbụla ọ na-adọrọ akụ na uche anyị bịa n'ihe bara uru n'okwu bara uru o donaghị anya na mgbe mbụ mmarụkwa ugbo enwere etu ndị be anyị na-esi eme kema na ụmụ nwaanyị bụ ihe na-achọzi imebi ya ọ bụrụ na ị maara na di gị nụrụ nwaanyị onye ọcha ka o wee weta akwụkwọ ebe ahụ weta ego ọ na-ezinatara ka ihe ga-egbochi ndị nke di ha nọ ihe dịka Lagos maọbụ Abuja maọbụ Kaduna ikweta ka nwoke nụọ nwaanyị ọzọ ejeche ụnọ ya bụ ha na onye nke ọzọ nọ n'ezi gịwa nọ n'ụlọ anụ ọgụ ga na-egbu akwụ na-egbu juru na-eme ntanye ụmụ ana na ihe ndị ya n'ime bụgwa ga-eweri ya n'ime obodo na ndị bi n'ime obodo maka na e nwere etu ọ dị na ọ bụrụ na irute kịta na ala Igbo enwezuga dịka ihe dịka taụn ndị bi n'ebe mepere emepe ị ga-afụ na ndị mmadụ si ebe dị agha abịa ewezuga ya irute adafụzi ọkachasị ụmụ nwoke adafụzi ụmụ okorobịa na mama anyị mụrụ anyị ise atọ anyị dịbụ ịnọ nọrọ na Lagos ofu onye nọ n'ụlọ kịta mezie ya adịghị ịbụọ nọ n'ụlọ anyị dị ịtọ nọrọ na Lagos ịbụọ nọ n'ụlọ mgbe ahụ anyị dị nọ ihe ọ bụbụ sụsọ Krismas ka onye ọbụla ji ọ bụrụ mgbe ị wetara ego ịnaruta ya bụ na ihe a na-emebu unu jukwu n'ezinụlọ nke m mana okwu nwaanyị a akpụrụ gị akọ na uche anyị wee kpọba na ya bụ ihe kedu ka Igbo ga-eji gwụ anyị na-abọ ike na ofu ezinụlọ ụkwụ dị anyị na mba karịa na ọ na-enweghị etu anyị nwere ike isi na-achịta azụ si ngwa ka anyị nwetawe ndị ga-anọ n'ụlọ mmadụ ka ogbe ọgụ ndị Igbo kwukwa na ọtọ ọ na-arụzikwara ọrụ ike na ọ bụrụ na ụmụ nwaanyị ga-ekweta dịka nwaanyị a kwuru inwe onye nke gị na ya nọ n'ezi inwe onye a na-emegbu ya mbụ enwere onye nwaanyị mma nwoke mma na be anyị nye na nwunye bi n'Aba ememe onye nke ahụ amụchago ihe na-aga ọsọ mgbe anyị natazi ụlọ ọ nata ụlọ mgbe oke nụtara nwaanyị na-aba
onye nke ya na ya bụbu mbụ nata ụlọ onye nke ọ nụtara ọfụ ya na esoro ime ya ewekwa ọkwa ezinụlọ ego a ka esi nwee ezi n'ụlọ ọzọ bụ na ego anyị na-achọ ihe anyị na-achọ na Sokoto dịkwa na Sokoto egwuo na m hụ ha epetike bụ ihe kasị ojide m ịma na epetike achọghị na epetike dịkwa so na ndị alawotu mụ ekpebie na mgbe na-adịghị anya aga m anụ ụlọ maka ihe anyị na-eme enweghị ebe anyị na-ama nnọmie ya bụ na akụ na ụba anyị na-achụ na ọ bụkwanụ na ị nara odonye anya na ana na ị ga-enwetakwanụ ihe ị ga na-arụ n'ụlọ ọ bụghịzi mgbe a na-asị ọ bụ ịbịa sị ndị azụmahịa ji bịa maka na mmiri dị na Lagos nwe ha inene ya ọfụma ọ bụrụ eziokwu mmiri na Lagos mana kọntena anyị bụ na Ọnịcha ka ọ na-ana ya bụkwana na ị narị ga soro ga mewe like ụmụaka be anyị na-eme ọgbọ na-eche gị na-ere ana ndị mmadụ o mebika mana ihe anyị na-ekwu bụ biko gbaa mbọ chọrọ etu ị ga-esi fọ n'ụlọ mgbe ụfọdụ anyị gaa n'ime obodo gaa ime ihe dị agha ma ọ bụ na a gara ishutu fim ebe onye nwe manshọn nke ọ nọ na Kaduna onye nke a nọ Lagos onye nke a na Abuja onye nke a nọ Benin onye arụcha ụlọ ndị Hausa ka a na-edowe n'ime ọ na-abụghị na ụmụaka bịara chụsụsụ ndị Hausa ka a na-edowe n'ime ha na-ere swit n'ihu ụlọ o wetu ka anyị nwere etu ọ dị mgbe ụfọdụ ya na-eji akpatakwana ndị Hausa bụ na a na-atụ egwu na nwanne nne ma nwanne nna ọ kara ịbụ ịkara inye ofu ụlọ n'ime na o nwere ike idowere ihe nwa ka o wee were akụ na ụba gị ọ na-afụbeghị ebe ndị ugwu ndị Hausa na-anọ ebe ahụ na-ebekasị mmadụ buru dọla o bunata ọtata ka o bidoro mewe ya bụ na anyị kwesịrị ịma biko ịmara etu nke isi dịrị gị chee ya ọfụma etu ị ga-esi hazie ngwa ihe ka e nwee ndị nọ n'ụlọ na ọ bụrụ na e nwee ndị nọ n'ụlọ emere m ya kịta na ụdị uche m agbabeghị n'ihe a mgbe m mere mana emere m ya na ụmụaka m niile ga na-agụ akwụkwọ oru ha onye gụcha sekọndịrị skuul ọ gaa n'ala Igbo gago yunivesiti ma mgbe egwugwe ka a pụọ mba gụọ ya n'ala Igbo ka ị mara ihe gbasara ndị be anyị adịghị ama ama ka e nwee ndị nọ n'ụlọ na nke m bụ na akwadoghị m ịna ọ bụrụ na Epetike achọghị ịna mgbe ha ị na-abụkwa igbu na m n'ozu ị na-abụ mụnwa iji ana mbe m ndị ọha ọfịa ana mbe m mụnwa na ọkwa na kịta m ka kwuru n'egwu ka ọ ga-abụ ruo enwere nwaanyị m soro si one m anya ugboro na-abụ ama na ya dị ụmụ na nwaanyị ka na-ịchọ ana nwaanyị dị n'Enugu ọ nọ na Lagos ihe ji na-ekwu bụ na ekwesịrị m ịna ọ bụghị mgbe ọ ga-abụ ị na-achọ onye ga-ekunye gị mmiri na-eme ihe na ị na-ruo mgbe ị ka ga-aba uru ọ bụghị mgbe ọ ga-abụ ị na-ruo omena a na-asị ọ na-anwụ mgbo na ụmụaka na-eme ekpere faya ejuru gị amụ ekpere na ọ dị ka ọwụchi sa wuzad maka na ịka na ihe na-apụtasị gị n'anya ị na-ehuchichi ọnụ mmiri biko achọrọ m ịna n'oge Chineke ịnụ na ya biko haziere m ụmụ obere ihe afọrọ ka m hapụ Epetike gbada ahịa etu a nọ na Lagos mmiri na-achọ ibu m na ha na iruo na be anyị n'Enugu be nna m mmiri zocha kịta ọsọkwa ya zoo awa ise nye ya ofu awa mmiri anakpo na anyị nọrọ onwe anyị na-emere onwe anyị njọ irie na ọkpan nwe nọrọ ebe a na-eme ya bụ biko ọ bụrụ na ị dị ka m kwado na anyị ga-ana anaruo ana Igbo ọ bụrụ na ị na-akpọ ofu nwe gị ana kpọrọ ofu nwe gị nata ka e nwee ndị fọrọ n'ụlọ na mmadụ agwụna Epetike kweche ka anyị na biko dịba ihe mere na ha nọ m na Ugwumba na ihe anyị na-eme na ihe na-eme Ugwumba kọmọhọ mana nke bụ eziokwu that na anyị nwere a lot of difference like nyanwa ọ na-ejebu ụlọ once in 4 years ọ na-eje program o nwere eje program na Enugu ọla ha na Enugu hotel ụtọ wapụta mana mmụnwa na-emu na ụlọ maka na o nwere every month ma na-eje ụlọ mụnwa bụ chianwa na ụmụnna akwa ka isi nata nya Epetike hicha ọnụ n'ihe a bụ ime obi anyị nwakwa nkwa ya na-atụ asị anyị nwa nkwa ya na-atụ asị mana nke a bụ ime obi ịkwụkwọ ya kịta anaghị etigbukwa ego Epetike mma mmezu ịchọ ka anyị kụrụ n'ụgba gị life nọ ana m eje gwogwo n'ụlọ adịkwa ma nke gwogwo ha gwepụ ya igwuo na ị na-eje gwuo ekweta gị mana nke gwogwo Epetike hapụ ekwa na Lagos o zuru gwogwo ọ maka ọ bụghị iji ụlọ ka a na-ekwu ibi n'ụlọ ka onye bi n'ụlọ ka onye fọrọ n'ụlọ ya na kịta ebiri n'ụlọ zụmaza ọchakọbụ nkirikiri nsị ya na arịta onye ya enye egwu nsị bụ ihe mmeri nke si bụ ichi nye m nsagba ọzọ na ụmụazị mma bụrụ mana eto ọbụla ekwu enwere ike mmechi ahụ ka ntụwa aro n'ihe ị na-ekwu maka na ọ dị ezigbo mkpa mana ọkụ nwere ihe na-akịta emenụ ụnụ tụrụ anyị n'ụlọ gụụ n'anya ọkụ ma ọ bụ korobịa n'ebe dị eme mma bụrụ anyị jekwuzi chọọ ndị mbimbi abịa bikọsi ebe anyị were unu hapụ ha ịrụcha ọmarịcha unu ịchọọ ụmụazị abịa biri n'ime
obere ebe gị na-ebe ebe na-edobe ndị mmapụ na-edobe ebe akụrụngwa ịnata obi amapụ gị na be anyị muslim na Anambra saịdị anyị muslim ide mmiri ndị mbimbi bi na ya ụfọdụ na-eje gwọta ezigbo ọgwụ dobe gị n'ala ịbata be gị o nwere ike ime gị ụzọ ka onye na-ekekunu merụ ngwara ana m abịa ịbakọ moto ivio ụmụnna gba nkịtị eche n'omume ihe ndị a na-emebu ka eri anyị ekpere ndụ na-eribeghị anyị ekpere ndụ so it's time ụmụnna ihe enebe anya na ya ikwu nne enebe anya na ya ụmụada enebe anya na ya ọ bụrụ na ndị agba ọgwụ ha ji eme nwoke ọgwụ dukwu n'ala Igbo ọgwụ dukwu na Anambra ịmaghị ebe ọ dị je na-Eziagụ n'Enugu steeti ekwute ezigbo ọgwụ wee nye ndị ọzọ sọrọ na mkpọrọ Eziagụ mkpọrọ Eziagụ na-aga mana ọ na ọkwa na Anakụ ka a gwọtara ọgwụ onye na-eme ihe na ọkwa mana akachi nwoke nwata gara magbuo nne ọkwa mana ọ na Anakụ ọ gwọrọ ọgwụ ọ Anakụ ihe nwere arụsị na-eri mmadụ mgbe ahụ arụsị ha nwere mana faha enyi mmadụ na ndụ like ọ dị na Eziagụ mba onye ọbụla ndị nke anyị na-afụ na Eziagụ a na-eme na Facebook bụ ihe eji akpọta kọstọma onweghị onye a na-ewe enyi na ndụ onweghị onye ekpo kwesịrị aja half trip wee ghara isi ebe ahụ na ịma ha anyị nere na egwere m na gịnị mere ana m akọrọ osi na abịa n'ọgwụ na enwere ihe bụ na ndị a na-agwọ ọgwụ nke ezigbo ede nke ajụ ede enwere nke Facebook dibịa Facebook abụghị ezigbo dibịa thank you very much nye m thank you jideje very much maka na tata amaghị m ka ị ṅụrụ nkwụ ebetike UGWUMBA ọ na-adị ya ekene m unu Opurobios Igwe Ejenga